be anyị daalụnụ ka eke unu mee. Mma akọla unu akụkọ nwanne anyị nwaanyị bịa kọọlụ m. Ọ sị na ọ gbabugo akwụnakwụna. Ọ gwakwa m ihe ma o ji bido akwụnakwụna ahụ. Ọ gwakwa m ihe ma o ji kwụsị na ihe na-emekwa kịta ọ kwụsịkwara. Kịta ọ kwụsịkwara ya, o nwere ihe na-eme o ji wee bịa kọsalụ m nkọsa si ka nkọsalụ unu ka unu tinye ya ọnụ. Ndị be anyị daalụnụ. Ịma na anyị apịaghị ịtalị pịa anya anyị ga-arapụzi ịpịa ịtalị ahụ. A na-abụ nne tiche ụmụ ya ihe, ọ na-ewekwala aka nri kpọbatakwafa. Tupu m gaa n'iru, ịtalị ahụ m pịara ọ bụ ka nne si eme. Nne pịacha ụmụ ya ịtalị, ọ bụrụ ka o megbuo ofa, ọ kafa mụta ihe. Ya bụ etinye nwata n'aka nke aka nri ewere aka ekpe kpọbata ya, maka na ụfọdụ ebe ga-akwa alịrị tinye mkpu fee n'isi ịmago fa na-ebezi ka akwa na-akọsazi nkọsa na-asịzi m kwụsị m wee sizi ya o na mma akwụsịzi ka nne anya ma ga-echeghelikwa. Ọ bụ na echeghalilakwa o mekwa mma ebidokwa, mana ka nrapụgodi ọ dị ka fa anụgie, ọ dị ka ndị Igbo be anyị anụgie. Ya bụ ndị be anyị, unu ga-anụzi, unu ya akwụsịzi ihe jọrọ njọ unu na-eme. Ka anyị kpazie alụ dị mma, ka anyị rapụzie ihe taa n'abalị ka ọ bụla anwụnta. Unu anụgo? Ka anyị rapụzie ihe taa n'abalị ka ọ bụla anwụnta, ka anyị kpaa alụ dị mma. Anyị bịa ka ọ dịrị ndị Igbo na mma. Ọ bụ maka ọdịmma ndị Igbo anyị na-eme ọtụtụ ihe dị iche iche na peji anyị a. Ebe a anyị na-asụ asụsụ dị iche iche na peji anyị akpọrọ Igbo anyị abịa. Ọ bụ Igbo anyị abịa general ka a na-akpụ ya. Ndị niile chọọ ka ụmụ fa mụọ ka esi ede na ka esi agụ, faga na peji anyị akpọ Igbo Class World. O nwere ọtụtụ ndị nkụzi gụrụ Igbo n'ebe ahụ. Anyị enyela unu aka. Ya bụ ndị ọ na-ewute na apịara ịtalị nye ewutezi n'unu onu bịabazianụ, maka asịziri na afọ ma ọsọ ata unu agbazi n'ọsọ. Onu bịabazianụ maazị apịa unu ịtalị. Ka anyị gaa n'iru ka m wee kọwara unu ihe nwanne anyị nwaanyị ahụ kọwa. Ọ sịrị na ihe sikatara ya ike fa afụrọ nri fa na-eli, ma mama fa na-ahịa arụ ụmụ ihe na-emegasị fada eje akwụkwọ. Si o wee bakwa na akwụnakwụna. Ọ si na ọ gbagide gbalga na aba agana, gbalga na mkpọ, wee mekata gazia na Lagos na-agbazinye bụ akwụnakwụna nke fọchazipụrụ enya so ma ndị oshi nọọ na osoro ndị oshi nọọ arụ ya ka o ji agba. Ọ sị onye ji arụ ya agba o nwere ihe a ga-eme n'ihe nọọ na o nwere onye ọ na-ala ihe ọ na-agbanye maka ihe nsi ike. Unu afụgo ihe nsi ike a na-eweta? Ọ na-ewetakwa ọtụtụ ihe. Ọtụtụ ndị gbara akwụnakwụna afa agbara ya n'anya ọma, maka n'anya n'elu n'ena o nwere ebe onye nzọpụta si ga-abịa fa ebido gbaba. Mana ọ bụrụ na ya bụ ihe a ga-akwado mba, maka o nwekwara ọrụ dị iche iche ị ga-alụkwa ị na-akpachata ego, mgbele dị iche iche ma ọrụ dị iche iche ị na-akpachata ego. Ọ sị na ọgbakọtazi akwụnakwụna ahụ na Chukwu zọpụtara ya ofu mbọsị na-egbuchegokwu ya. Fabian nnọọ bulie bịa na-akpa alụ ka ezi weta ezi mmụọ otu nke a na-atụ zarizari kedu ka nke a na-atịrọ nkọ. So ụmụ nwoke na-abụ ahụ abịa na-ediskọs. So o wee nụchata ya. Ka ọ nụchataziri ya, ọsịzịa ọ mara ihe ọ ga-eme, arụ na-amụ ya jijiji. Ọ sị ọnya tibe mkpu, o tie mkpu ndị a ga-akụgbu ya n'aka. Ọ mara ihe ọ ga-eme. Ọsịzịa ọnọzịa nwayọọ na-amụlikwa amụ. Ọsịfam na ọ chọrọ ise siga kịta na o chefu siga ya. Kedu onye ga-eduji ya? Nya ọsị na ọ chịkọrụzi ihe dị ya mkpa wunye na akpa, rapụ akpa ka fa wee fụkwa na ọ na-abịa ọzọ. Ọsị ka o je gote siga na ọsịfa na o gote siga ahụ na ọ bụ ya na-asha akị ya o ji alụ ọrụ ọfụma. Nya akpa ya fa na-edokweli ya akpa anya ka o jee pụta fa na-eje na ọ na-eje apụta ahụ o wee wa. Ọsị o wee tikalịpụ ọsọ maka ọnụgo alụfa na akpa. Nya arụ ọma jijiji bịa jidie. O wee Chukwu zọpụtara nwa ogbenye. Ọ sị na Chukwu zọpụtara nwa ogbenye. Ọ sị na ọgbaga akwụna ahụ gbatakwa ihe nnọọ. O ji nnọọ mepụta ihe na-azụ ụmụ nwanne si na ịmago na-azụ ụmụ nwanne na akwụkwọ na-enye mama ya nri na-eme nnọọ ọtụtụ ihe
si na o jikwa kpụta nwa blọk ọdọ lụtara nnukwu ụlọ mana o ji emeta obele ihe ịmaga ịgbakụrụ ọdọ ekwezi nrapụ o kwere nrapụ na ọka arapụ n'ọnwa ahụ cheli ka o gbuo onye ka Chukwu jide onye aka na ntị o wee gbapụta ya o wee gbaa ọsọ ọsị Chukwu gbapụtara ya egburie na ọ ga-enye Chukwu ekene ọsị na obidozie wee kwụsị akwụnakwụna ya ahụ obidozie jebe ụka obulu baịbụl na-ekene Chukwu na-agbazi mbọ na-eme ihe niile na-eme ọfụma na-eje ụka niile na-eje krusedi na-eme ọfụma ịmaga ọsị nnọọ ma ataghị ya ma ihe niile chenjiche ọsị na ihe na-ewutezi ebu na ka ezi nke bụ na ọ bịazi gbanwee ebidozie kọbi ọnụ ọsị na mmadụ na-ata akọgị ọnụ si ya imekete gị ihe daa ụjọ imekete gị ihe akwụna kwaghalịa nke a ịgbazi akwụnakwụna nwa mmadụ nwa ajọ mmụọ ịmago nnọọ sifa na-amụzi amụ na-akpaghị ya maka ozoro ezo ka ọ na-agbanya bụ akwụnakwụna amakwa onwere ihe ọ na-alụ ọ na-ebunete na-azụ ụmụ nwanne na akwụkwọ na lụtanwu ụlọ ọ si na ọ lụta nnọọ ụlọ nwa bọngalo na fe nwere ụlọ nọọ na-atanye ọ bịa lụta nnọọ 6 rooms kara aka ya nwakpụrụ nnọọ blọkụ ahụ bịa lụcha anya so pafụzie maka ịmagoro onye ịchaka mpeli na onye ọkụ enu ifu ya anya na-aga ya ọwala nya bụ ọda amụlị ọda ezo maka ịmagoro ọ mara ihe ọ ga-eme na o miniri ọrụ ya ọ sizi ka ọ kwụsịzi bụrụzie akwụkwọ nsọ Chukwu na-ekpezi ekpele na-ekwu ka abịazi amụbịa amụ n'amụ a na-amụzi abụzi nsogbu ka ezi ka esi ga-abịakwa na-amụzi amụ si omeli ihe ọjọọ na o chegherizi a na-amụzi amụ a na-epushu ya ji gbagharịba ọ na-ewute ọsị na ndị kọliọnụ abụ mmadụ na-atọ andị mmadụ na-abụ bụ ụmụ nwoke nọ na ya ofu onye bụ nwaanyị ka ị wee fụ ọnụ a na-akọ mmadụ o kwesịrị ka akọ mmadụ onye chegheli o kwesịrị ka akọ onye ọnụ ọ bụ ajụjụ nsi ka njụ ọnụ o kwesịrị onye fịọ na-amụ ya amụ na-akụ ya ọnụ na-echetalie bak ya ịmaga ihe jọrọ ndị ime misteki gị mmadụ bịa ọbịa na-echeteli gị na-amụ gị amụ na ịmago na-akpa yọ gị ịmaga ihe bụ ịkpa yọ mmadụ na-agba yọ mmadụ ọ na-aga na-amụ ya amụ na-eme uwu mana ọ sịkwa ọ bụrụ onye ọbụla na-eme mana ofu mmadụ na-ata konfront gị wee mee nye iyu mana ndị ọzọ emekwa iyu ndị ghọtakwa anyị ghọta o nwekwa ndị ghọta anyị na ịmago na-aṅụrịkwa maka a sị na ofu onye njọ cherelie na ọ dị mma ịma ọ bụrụ onye ọbụla na-enwe ọndastandin a na-enwe ọmamihe na nghọta ọ bụrụ onye ọbụla na-enwe ọ bụ onyinye amala Chineke onye o nyelie ezigbo onyinye ọ bụrụ onye niile ka ọ na-enye ya bụ onwe ndị aghọtara abịa na-amụ ya amụ na-akpaghị ya o si na omego mbụ owekwe enye obushit ịmago ome abụọ na omego atọ ihe o ji ekwu ebu ka ọ ghara ime anọ maka na onye gwu anya ya na ọ na-ewutie gbalụgharị anya afọ nya ọ na-eche ọnya tighebe azụ ka ọnya malibe ndị anya ka ọnya were ihe kwụwa afọ isi ka o si na ọ bụrụ na ihe dị nso ma ọ bụ na ịmago ọ dịrọ mma mkpa afa ịmada kokoma ọ dịrọ mma mkpa afa osi ọ bụrụ na kokoma dị nso ka ọnya dị echela ụdọ kwụọ ma ọ bụ onye ahụ na-echetali ihe gara aga nya o chegheri bịa na-ebuzi akwụkwọ nsọ Chineke ọ dịa ka onye gwekweli nnọọ okuku ma wee gbalị ya chichie enye ọnụ n'ala n'ihe a na-epushukwu ya na-epushu mmadụ epushukwenye ọzọ ọsị mmadụ epushunie ọzọ na-echeteli enye ọ nalụ oje na-ebe akwa kedụkwana ka mmadụ si ga mmadụ Chukwu kere nya atachicha na-akụ nwụọ mmiri nya ifu onye mmehie chegheli echegheli ọ bụ onye mmehie niile na-echegheli ọ ma onye ọya abụrụ ọ bụgodị na ọnwụ chelie ogbupụ ozi ọ ya echighekwa azụ o nwere ndị ada anụ ntị tili ọnwụ ahụ egbuo ofa mana nke bụ na Chukwu dọrọ aka na ntị ọ gbapụta o nwere ndị a na-agwa na-akụ aka na-eti ihe nya bụ ọnwụ eskepu det ọ ka ga-ejirikwa na-eje chirila ọnwụ ahụ egbu onye o nwere ndị na-eme ihe maọbụ ndị ochi maọbụ ndị ama maọbụ ndị na-ebukwa agha ike ọ bụ a na-adọkwafe aka na ntị fa ya emelite gaa nga 10 years ka a na-aga maọbụ 15 ihe dịka ndị Itali na-enye nnukwute ihe kara aka mana ndị be anyị ụmụ nwoke na-akpọchi ntị
ya bụ ndị be anyị, o kwesịrị ka mmadụ fụ ụdị onye acheghalila echeghalị, ọbịa na-amụ ya amụ, ọbịa n'iru ya na-amụ ya amụ korokoro, ịmara ọ na-akpaghị akpaghị. Ọ dị mma? Ọ bụ ihe nsi ka njụ ọnụ, unu tinyeke n'ihe ọnụ. Ọ dị mma? Ọ dị mma? Ọ bụgodị ndị Chukwu sịrị na onye mmehie wee chegheli, a na-anabata ya, echezolu ihe ọjọọ o mecha. A na-echezo ihe ọjọọ o mecha. O meketekwa mebe ihe dị njọ, o mebe ihe dị njọ. Ọ bụrụ na imeketego mma na-eme mma, wee nọkọta mebe ihe dị njọ akwụsị akwụsị, a na-echezokwa njọ imelo. Ọkwa ka Chukwu si debie ka ezi ka ụmụ Chineke si na fa bụ ụmụ Chineke si na-enezi anya fụ onye cheghelile echegheli, fa bịa na-amụ ya amụ, na-akpayọkwana ya akpayọ. Ọ dị mma? Ọ dị mma ka m na-ajụ. Ọ bụ ihe nsikwa ka njụ ajụjụ ka m na-ajụ. Na ọ gbara akwụna, na ọ gbara akwụna, na ọ gbara akwụna. Kedu ndị na-epetronize ya? Ọ bụrụ mmadụ fabiafe ezolu ga onye ejidere n'ukwu ose zuru ori ose, na ọ gbara akwụna. Chukwu dupụtelu ndị ihe nwa ka ezi afa ndị ihe a dupụtelu ndị gbara akwụna, asị na ejidelie Chukwu na-enye asị onye ma na omenụlọ ya buru ụzọ tụọ onye okwute, onwe ezikwa onye tụọ unu. Nwoke ya na ya gbara akwụna kwụna akpụta akwa nwoke, ọ bụ so nwaanyị ka akpụta ka ekwenu nwoke ya na ya gbara ya bụ akwụna kwụna afụ ọkwa. Ọ bụkwa ma uche ma unu ga-achalụ mmadụ onye mee mistake ma ọ bụ daa kụnye ya gaba, maka downfall of a man abụrụ the end. Ịda ikunye, ịda ikunye, ị na-eme biznes, ịda ikunye iji obodo oyibo adịpọt gị, ọ bụrụ n'inwugo, ị ka ga-agakwa ọzọ, ị ka ga-agakwa ọzọ. Chukwu ga-enyere gị aka, ị ya agakwa ọzọ. Ọ bara uru ka amụba onye ahụ amụ, ọ bara uru. Ị ya na-asọlvụ ihe ma ọ bịa, ọ bụrụ ị na-ekritisize ihe bịa, nsogbu bịa, ịchọba solution ya. Criticism ọ bụrụ ya bụ solution, ọ bụkwa aggressive something. Ọ dụrụ mma ikritisize mmadụ si n'ihe ọjọọ pụọ, ka ekwana aka ị na-enye ndị ọzọ. Kedu ihe ibu n'uche? Ọnya melie gaba, gị nwa na-amụ onye ahụ amụ na ọ gbara akwụna si na akwụna pụta, ị na-amụzi amụ. Kedu ihe imini? Ihe imini kwa ebu nya gabia bak na mpụta ọpụta adịrọ gị mma, nya gabakwa ya bak. Ọ bụkwa ihe ị na-akọwa, ijikwa uche gị eme, iji uche gị eme. A na-apadọnkwa mmadụ. Ọ bụgodị ndị a ndị ugwu a na-abịa egbusisi ndị mmadụ na-eyi ndụ egwu. Ọkwa anọkata asịkwa na-enye fam ka ihe a sị na-enye fam nesti nyecheche efe ọtụtụ ihe dị mma, enyecheche efe maka na fa chegheli ndị a na-eyi ndụ egwu, ndị na-eyi ndụ egwu. Ọ bụzi maka na nwanne gị, unu ga na-akwanitekwa onwe unu. Nwanne gị mee ihe mmejọ meti emebe ọfụma, wee tinye aka n'obi bee akwa, wee na-ekpezili Chukwu, bulu akwụkwọ nsọ na-aga na-eme ọfụma, achaghị ya chenjicha ogbu ọnụ ya chenji. Ị na-epushu ya gabakwa ihe o si ya apụta, ihe dị njọ. Ị na-epushu banye criticize ya. Kedu ihe ị na-amụli amụ? Kedu ihe ị na-amụli amụ? Ọ dị mma ndị be anyị? Ọ dị na mma n'uche ma ọ dị ọkwa na mma? Ekwugokwe m nke mmewu. Onye chọọ ya kwuo nke ọ chọrọ ikwu. Ọ bụrụ na ọ dị mmasị ma obi amụ, ikwuo reason. Yes, mma achọ ka unu kwuo ọ dị mma ka amụbịa amụ. Ọ bụrụ na ọ bụ si mụbịa amụ, ikwuo ihe eji ga amụ ya amụ, ikwuo reason. Ọ bụrụ si mụbịa ma ịmago si mụbụ onye ahụ amụ, kedu reason gị? Inwe ike nyetekwa reason dị mma. Ọ na-ewutekwa mmadụ mee mistake ịbịa na-amụ ya amụ ma o chegheli. O nwee ike chịla ụdọ kwuo, nwekwa ike o megide gị. O nwekwa ike imegide gị maka a sị na onwenugo onye mechela ofu ihe nwa mamụ ya na-amụ ya amụ. O wekwela ihe kwuo mamụ ya. Ị na-akpazi alụ na-achọ kedu ka esi ga-eme ka ọ dị mma. Ị na-eto eto na o mekwela ọfụma. Ị na-eto eto si ya na Chukwu ga-erestọ gị, na Chukwu ga-enyere gị aka, na o nwere ihe mmebi na otu ukpuku mana ọ ghafuru.
otu kpukum na ọ gafuru na ọ dị mma na ebido taa dịba mma na ọ dịbakwa gboo na kịta dị mma kịta ka bụji ụtụtụ na o nwere ihe ka mebiri ịya na-eme nye encourage ka ọ gbake ọ bụrụ ị na-asọpres ya na-eme ka ọ yabazie depress and stress ma IBP ma ọ bụ push wie ka ọ gabakwa back o nwere ike ịgabakwa back ma ọ bụ omega ofu ihe ya bụ rapụnụ ya aka o mere ọfụma wee pụta n'uche m ekwugo m ka uche m ra onye ọbụla kwuo uche ọ bụrụ ya chighebe azụ ebe ahụ osi unu kwuo ya chighebe azụ ikwuo oruzi na iji si ya chighebe azụ si mụbịa mụ kedu ihe ejiga amụ ya mụ ikwuo oruzi ejiga amụ bịa mụ ọ bụsi amụ na ya mụ ikwuo oruzi ejire gị amụ ya mụ ụwa bụ kọleji ka anyị mụta na ihe a sị ikwu amara ibezi ka anyị na-akpakọrịta ụka ka anyị jiri ya na-amụta ihe maka o nwekwe ndị enwere akọ na uche ya bụ ndị be anyị ọ ya adị m mma ka unu tinye okwu ọnụ onwe ndị enwekwa akọ na uche kedu ka anyị si gaa na-amụ ụdị onye a amụ ka esi gaa na-amụ ya amụ ọ bụzikwa na ọ dị gị mma ka amụ onye amụ ikwuzikwa anyị nọ ebe anyị bụ ndị Igbo Class World anyị pụtara afọ ọdịmma ndị Igbo mma echetakwala unu na anyị ga-enwe asọmpi onye ga-asụkarịcha n'Igbo na-etinyeghị bekee ọbụla onye ahụ ga-enwe ihe nrite ọ ga-abụ awọd n'ime ekeresimesi a ya bụ anyị akwụsịghị ịpị ịtarị ka anyị kpazie anyị ka anyị gaa n'iru maka anụ bụ ọgụ ahụ a na-anụ ọgụ ada aga n'iru eji m n'aka na unu ekwetego eji m n'aka na unu amụtaghị ihe ya bụ ka anyị kwụsịzie na ịpịanya bụ ịtarị ka anyị pọzụ ọnya onu ụmụnne ngwa gbakọtabazie na unu agbazi n'ọsọ maka a sị na ụfọdụ na-asị na pafum ka m pịa ịtarị ahụ fa agbapụ ọsọ fa agbabazie ọsọ ngwa nganatabazie na unu agbazi n'ọsọ ndewonu ka emesịa